Na gaya miki, Amina. Ba na gaya miki wannan abun ba. Ina ne na saje kudi na? Amina, mene ne? Wallahi kina ga ina rantsa miki, ina nema kudi na, Amina, ina son siya abu. Kuma kin ga na ja miki layi a kasa. Wallahi Amina, ina wuce layi din nan. Hey, mba, Orinchi, ọ karịgokwa. Kpọba fa, kpọba fa. Ai, ina wuce wannan layi in ba ki kawo kudi na ba. Ndị emega anyị sọrọ ahụ, abịa nso. Orinchi, ndị emega anyị sọrọ ahụ. Ina gaya miki. Cita don bura uba. Yar kaya kawai kina so ki ci kudi na? Ha, ba ki iya ci kudi na ba fa. Kai, Yeah. Kedu? Sannunku. Gịnị? Karị, karị. E get one girl, she come carry my money. She steal my money and run oh. Ke ya bụ? I give her 300,000. She come dey give me 200,000. So, you don't want your disturbing. Oh. Eh? You don't know that you don't shout. Oh. That obodo. Obodo ado is not good. Adịrọ mma. The premises is not okay. You come here to speak kakashi, kakashi. To ku shi na hakuri ba maganan kudi ne ina kai. I'm doing a money of talk, talk of money. You don't know that you raise that voice. What? You want me to react? Town is hot. I'm sorry. Well, I want buy something. I will just come out for you. Whoever is just from Ina son siya, I want to buy something for here. Kedu nke bụ ya akụri? Eh? A gara ekwu nke i kwuru ekwu. Isi anyị ya akụri. Come out here. I tell you people, I want to buy something. You are telling me get up for here. I want to buy something. Make I come out. No, now. No go come out. Ọkọchị, maka Chineke, achajigwo m ka m gwara ụmụ a mee ya pakọ, mee ya pakọ. Orinchi, si were nwayọ. Eh? Orinchi, makwa na m obi amapụchakwa m ebe a. Hey! Orinchi, makwa ibe nwaanyị a na ebe a na-ekwu. Kakwushi, kakwushi. Ị makwa ibe o kwuru? Ị mara ibe o kwuru? Gịnị ka o kwuru? Ibe o kwuru, ebe ọbụla ị nọkwa anyị, ọ ebe ọbụla ị nọ, ịnụ na ekwuru gị, gbaba ọsọ ka ọ kpara ya. Orinchi, nsị gị na ebe ọbụla ị nọ, kakwushi. Chebabara onwe gị ọsọ. Orinchi, makwa mgbe anyị nọ na Kano, mgbe anyị nọ ọdụm egwu Ojukwu. Anyị na-edozi n'ibe. Nwoke m, chalụ, ịkọ na ihe ị na-akọ gụnụ gụnụ ọdụmejo ebe ka ifuru ọdụmejo. Nwoke m, chalụ. Ị chọrọ ịka akụ ikwu okwu set agaghị maka na obere ya mee ka ị jasị m gụnụ gụnụ uche ọdụmegwu. Ya onye duru gị egwu nwa. Orinchi, Nwoke, chalụ, biko. Abụkwa ebe asịrị m asị ya. Hai. No mere, maka Chineke, ọkọchị adụgwo m ihe na adụgwo m ya ee ka m onye nwekwe nere ọkụ o. Orinchi. Hey, Orinchi, chere chere. Mana ibe iji n'aka, o nwere ibe nya, o nwere ibe ebe a na. Nya, ọ bụrụ na ibe a bụ nya afịfịa ijere ebe ije. Gịnị gịnị ka na-asị gị? Agwa ngị na ihe awọtụ. Aha, Agwa ngị na misi. Ọ rụrụ m ọrụ. Time orugbo ịma na time ruo ọ bụrụ na ọ charge kwuru m charge kwuo m mudu change ọ ya wụ ya eme m ihe a na. Orinchi, egwu bụ ife na-atọ gị. Si nọdụ anyị ka anyị ṅụọ mmanya. Nọdụ anyị na onye nwoke ka anyị ṅụba mmanya, sị gị. Ibe ejekwara ije tụfuo ife a ma ma ife etinyekwa gị na nsogbu. Ọchị ụmụ ị na-ana ị na-ana dị mma, ịṅụ mmanya dị mma, mana o nwere ka mudu m e change gwo. Chọọ m Orinchi, kedu ife na-ekwu? Ihe abagwo m na mgbe swing m swing m ma agwa ha ka wetakwa one bottle. Bịa nna, bịa na one bottle nna, ka m pụwagwo. O nwere ka ahụ si eme m. Orinchi, kedu ihe Enye m edi nwunye. Ịpụkwa ebe a echerugo kakushi. Babakwa.